Ọraneze a na-ekwu ekwu ada eme iji kaadị ya ka m si gwa unu before on 5th January ka ọ ga-adị load lito oke ebe anyị na uke ya ndị ụmụ ojii ofe ife akwa so anyị bịa akwa nwa onye ọba kpọọ my brother si ya ka ọ sọpọtụ anyị wite efi ofu efi n'anya na nke ka anyị nọ ifi ka anyị bịa iburu akwa nwa onye ọba a sị na ezigbo mmadụ ka ịbụ na ife anyị emeghị ịghọta otu a ka ọ dị nke bụ eziokwu otu a ka ọ dị so on 5th obere oge na-anyị eje ebe akwa dị first of all onye nna n'ụlọ igbo okongwu dibia adreesị ebe ife na-adị unu lụzie ka ọ kpalụ ndebe unu nekwa nke okongwu maka nkwụsie nye adreesị unu na-anya na osisi ego ihe kwudo okwu na ọnụ na anụ nwaanyị ka gbasazi on 5th bịaba n'ọba nwanne m odogwu nwoke edekwana ka iti adị akwa aka on 5th ọ ga-adị egwu dadị agwa m ga ịbọ ha ego mbọị mụ na nkịta nwekwa ọka isi ya akwa onye ọgwụ onweghị choice na kedụ ka m na-adị ife na-abụ nwa were owuwu nye m ego were owuwu ka mee ka nta balansị oye gbugwa na-abịa chief tue chief na ngwa pụtaba di ya osisi ego